do we say who is calling in Igbo language? Call, kpọọ, kpọọ. Call me, kpọọ mụ, kpọọ mụ. Call my name, kpọọ aha mụ. Who is calling? Onye na-akpọ. Who is calling me? Onye na-akpọ mụ. Who is calling my name? Onye na-akpọ aha mụ. Onye na-akpọ aha mụ. Who called? Onye kpọrọ. Who called me? Onye kpọrọ mụ. Who called my name? Onye kpọrọ aha mụ. I called. Akpọrọ m. I called you. Akpọrọ m gị. She called me. Ọ kpọrọ m. So if them is her, how do we say she called them in Igbo language? Let me see it in the comment section. Got it?